ịgba na eziokwu ọ na-enye aka nsogbu, mana ihe ọbụla ị nwere mmasị na ya ị gaghị ekwe ka ihe ọbụla bụrụ gị ọgbachi. Ya bụ ịgba na-enye m aṅụrị ịkụ ịgba. Udo dịrị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. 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 Ekele n'elu kasị elu. Udo dịrị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo dịrị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Amen, amen, amen. Amen, amen, amen. Ndị be anyị ndewonu, abụ m Amalinze Jeje Azị. Ana m ewulite asụsụ na omenala Igbo. Emereme nke a bụ emereme Amalinze Igbo Educational. Taa wụ ụbọchị nke mbụ n'ọnwa Jenụwarị n'afọ 2023, ya bụ afọ ọhụrụ. Ndị Igbo Katọlik Atlanta, Georgia na-aka ụka nke ha ji eme mmemme iji nabata afọ ọhụrụ. Wee bịa gale anya hụ ndị na-akụ egwu. Ka m na-ahụ ndị na-akụ egwu, ahụrụ otu nwa agbọghọ n'ọnụ edotere ịgba n'ihu ya, wee chee na ọ bụ na ọ nọkọtara nọrọ etu ahụ. Egwu osu jiri, nwa agbọghọ welite aka wee pịawa ịgba mmụọ mmụta ọkụ. Hei, nne biko, afọ nwa agbọghọ ahụ wụ Evelyn, mụ na ya nọ ebe a. Nne Evelyn, ndewo na Amalinze Igbo Educational. Kedu ebe i siri wee mụta
iti ịgba. Ndị Igbo ekene m unu, daalụ unu. Na mbido, aha m bụ Evelyn Ugochi bụ aha Igbo m. Abụ m nwa Mr. and Mrs. Hyacinth Susan Ekperechi Anyarụ, onye Imo steeti, Ikeduru abụọ ụzọ agba. Dịka si kwuo na mbụ, onweghị onye kụziri m otu o si akụ ya bụ ịgba. Ọ bụ anatarachi maka na amụtara m ya oge m na-eso mọmị m aga kwaya n'oge m dị na obere. So m na-ahụ ndị na-akụ ya oge aha na chọọchị, ya na-amasị m. Oge onye nke na-akụzi ya bịa n'ọdị pụọ, onwe ozi onye na-akụ ya na chọọchị. So taa ka m ji bidozie n'obere ahụ bido kụwa ịgba tutu ya eruo n'ụbọchị taa. Ya bụ ihe na-amasị m oge m nọrọ na-eso ndị kwaya na-ekwu ukwe na-akụkwa ịgba. Eji ya mara m na ebe m, ekenekwa m unu. Biko, ị na-akụ egwu a ịgba, ị na-akụ ịgba, ọ na-egbu mgbu n'okwu ubu, ya bụ na shoulder na bekee, okwu ubu na-agbukwa mgbu n'obu aka. Kedu ka ị si akụzi ịgba ọ naghị egbu gị mgbu, igosikwa gị na ị nwere mmekpa ahụ ncha? Kedu ka nke a siri mee? Ya na mbụ ekelekwa m na mbido. Ya bụ ịkụ ịgba na eziokwu ọ na-enye aka nsogbu, mana ihe ọbụla ị nwere mmasị na ya, ị gaghị ekwe ka ihe ọbụla bụrụ gị ọgbachi. Ya bụ ịgba na-enye m aṅụrị ịkụ ịgba, akachakwa ya oge m na-akụ ya na chọọchị. So aka mgbu anaghị enye m nsogbu ya bụ ịkụ ịgba, n'ihi na o teela m kụbara ya bụ ịgba. Ya bụkwa ihe na-amasị m. So anaghị m enwe nsogbu n'ihe gbasara aka mgbu maọbụ nke ndị bekee na-akpọ shoulder pains, anaghị m enwe ya. Ndị be anyị na-ahụla na ọ bụ ọnatarachi na nwa agbọghọ akụrụ ịgba dị egwu, ọ na-eti ya amụma na-egbu egbe eluigwe na-agba gburugburu. Nne wee na-ekele ya, o wee sịrị na ọ bụ ihe masịrị ya. Ndị be anyị, ndị Igbo nwere ihe nke a bụ, ana m achịkọta ndị nwere aka nwere onyinye. Ya bụ na aghọtala m nwa agbọghọ nke a, anyị na-ekelekwa ya ka o siri wee bata ịkọrọ ndị kwaya ịgba. Biko nne, anyị na-ekele gị ka isi wepụta onwe gị wee kọrọ ịgba.